Dugudugududum, yum yum yum. Dugudugududum, yum yum yum. Dukurukudugum, yum yum yum. Bakonkodugum, yum yum yum. Nticham bang bang jin jin jigurugujin jing bang bang jin jing bang bang jin jigurugujin nkpakojugududum, yum yum yum. Onye kemle Igbo ndị ọma nji aga mba, Igbo ndị nji emegide, Igbo ndị nji abịa ọgụ, awụchiela m ọzọ kpọmkwem imeta gị mma ka mụ na gị nọrị oge ka anyị kwuo oyoyo maka gịnị, maka na onye nke m ka ịbụ ịma na achọwa ahụ ọ naghị eme gịnị, ọ naghị akọ na akpa nwa dibịa. Aha m ka bụkwa Maazị Stanley Chizera Ike Ije mmadụ PLC apụketa nwa aka na-achịpụta nkwa nke mbụ n'Afrịka. Nwanne ịkpọ m onye mmemme, onye mmekasị, onye bọpụta ihe a na-eme nwanne m etinye aka na akpa wee chọgharịwa si kedu ihe m ga-eme ka obi dị gị mma. Nwanne ihe ọla ahụrụ na akpa m ọ ghọọla nke gị one time. A na-ejikwa n'Igbo agwa ya onye ọcha na ọcha ya wụta nsọ onye o mere amarala. Kedu ka ụbọchị dị emekwara nke ọma taa? Zụtakwara azụta, zụtakwara isi ego, zụtakwa uru ahịa. Maka gịnị? Maka na ahịa na-atọ ụtọ ma a na-eme gịnị, a na-azụta isi ego na-azụtakwa uru. Maka na a na-asụ ọhịa na-asụta ejula, gịnị na-eme ọrụ a na-aga n'ihu. Onye ọma njem ọnụ ịmakwa na oge nke ị chọrọ bụ oge ahụ na-eji na-eme ihe ahụ na-adịghị mma, na-eme ihe ahụ gị onwe gị chọrọ kpọmkwem, na-eme ihe ahụ bụ icheta ya otu a obi na-eme gị, obi na-asọ gị palina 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 palina. Dee ngwa kpọkọ ezinụlọ gị ka anyị na gị nọrịa, maka na ọ bụ otu ezinụlọ ka anyị bụ. Ọ bụrụ ha ala na-aghọta asụsụ a na-asụ nwanne onye nke m ka ịbụ. Maka gịnị? Maka na Igbo niile bụ otu. Ejighị Igbo agwa ya onye ọcha. Maka ndị taa bụ ha mbụ ị na-esonyere anyị n'oge nke ị chọrọ. Oge nke ị chọrọ bụ oge ahụ nji na-eme gịnị, na-ezipụ ozi ekele. Enwere onye ahụ ihe ya na-amasị gị, enwere onye ahụ dị gị n'obi, enwere onye ahụ bụ ma ịhụghị ya otu a ị gaghị eme gịnị, ị gaghị eri. Ịhụzikwa anụ ya, ọnụ ọchị agaghị ekwezi gị futu ọkụ. Ọ bụrụ na o nwere onye mere gị ọgọ, maọbụ o nwere onye kelere gị, maọbụ ka na o nwere onye na-eme otu mmemme maọbụ nke ọzọ dịka mmemme agbamakwụkwọ maọbụkwanụ gịnị, maọbụ mmemme birthday Chukwu tụkwasịrị ya afọ n'elu afọ, ihe ọbụla ọhụụ iwe chọrọ ikele ha n'ụzọ pụrụ iche. Ọ bụ nnọọ ya mere nji na-abịa n'oge nke ị chọrọ ka m wee mee gịnị, mee ihe ahụ ị chọrọ, wee buru ozi ekele ahụ site n'aka gị wee bugara ya onye ahụ ihe ya na-amasị gị. Gịnị ka m na-ekwu? Ka ọ na-emekwa mbịa ebe a na-apịapụkwa ọmalịcha egwu ndị ahụ dị mma, egwu ndị ahụ ga-eme ị na-ekwu oyoyo. Ịhụrụ ka m si wee malite ba edugudugu yọm wee. Maka gịnị? Maka na enwere ihe mere eji na-akpọ m aka na-achịpụta nkwa nke mbụ n'Afrịka. Nwanne ihe ọbụla wụ nkwa ka Igbo, nkwa sakramento, nkwa kọnfamento, nkwa ịhụkwala ndị a, nkwa lekwenu ndị a, nkwa ịmakwa ndị anyị bụ. Nwanne nna pịapụrụ gị ya bụ nkwa one time. Ka gịnị? Ka aṅụrị na-arị ibe ya elu. Gịnị ka m na-agwa gị onye ọma njem ọnụ, ya gaziere gị. Ọ bụrụ na ị chọrọ isonyere anyị, maka gịnị? Maka na ọ bụ otu ụdọ njikọrịta ịhụnanya jikọtara gị onwe gị na anyị onwe anyị. Jee anyị n'igwe mkparịta ụka Facebook na Instagram na YouTube, anyị nọ ya na Twitter. Ị ga-ahụ anyị na @isimbido.tv. ebe ahụ ka ị ga-anwudo anyị ka ị na ebe ahụ ime gịnị, ị gosipụta ịhụnanya gị. Maka gịnị? Maka na ọ bụ otu ụdọ njikọrịta ịhụnanya jikọtara gị onwe gị na anyị onwe anyị, nke bụ na ewepụ gị enweghị ihe anyị na-ebe. Ka m si wee gwa gị na mbụ na atụwa ahụ anaghị akọ na akpa nwa dibịa. Ụbọchị taa anyị nwekwara isiokwu mara mma, isiokwu ga-amasị gị, isiokwu ga-abụ itinye ya n'ọlụ ihe na ndụ gị ga-eme gịnị, ga-abawanyekwa na amamihe. Maka na Igbo si na amamihe bụ oke ọhịa, anaghị eme gịnị, anaghị amacha ya amacha. Gịnị ka m na-ekwu? Enwere m isiokwu bụ egwu eji mụ na gị ga-ejikwa wee nọrie oge n'ụbọchị nke taa, n'oge nke ị chọrọ. Adị m nnọọ njikere ịtọpe ya, maka na ngwugwu a ga-atọ atọ, ịma na ọ dịkwanụ mma imi ya mbọ. Ihe agba n'aka anaghị eji enyo ele ya. Ka m na-achọ ịtọpe ya na mụ onwe m dịkwa njikere. Adịkwa m na enwere m nchekwube na ịdị njikere ime gịnị, ịtọkwa ntị n'ala ka ịmụta otu ihe maọbụ nke ọzọ. Nwekwa na ajụjụ maọbụ ihe na-etinye gị nke ọma ịchọrọ ka m tinye ọnụ na ya, izibatakwara anyị ozi na @isimbido.tv n'igwe mkparịta ụka soshal midia, ka anyị na gị mee gịnị, ka anyị na gị darịta ntị. Tupu m tọpere gị isiokwu nke anyị ji n'aka n'ụbọchị taa, eji m n'aka na ọ ga-amasị gị iso m wee sọrịgodi galigali ka anyị mee gịnị, ka anyị kwuo oyoyo, ka anyị gbarịta ọmalịcha egwu. Ọ bụrụ na anyị lọghachizie azụ ọzọ, anyị mee gịnị,
anyị aga n'ihu. Ana m asị gị onye nke m agakwala ebe ọbụla, ana m abịaghachi. Ndị ọma njem ọnụ awụchikwala m ọzọ ihugoni anụ maka na ọ na-abụ ife kwuru ife akwụdebe ya. Iwe ndị ọma njem ọnụ ya gazie. Anyị karụkwa n'oge nke ị chọrọ, ọ na-abịara gị naanị n'isi mbido TV, ebe ihe niile na-eme maka na nwanne, ọ bụrụ na ị na-anụ Igbo, ọ bụrụ na ị na-asụ Igbo na-aghọta ihe m na-ekwu, ị nọghị n'isi mbido, kedụzi ebe ị nọ? Gịnị ka a na-agwa gị onye ọma njem ọgụ? Ihe niile dị mma, ihe niile na-enye obi aṅụrị, ọ bụ anyị na-eme gịnị? Ọ bụ anyị bidoro ya tupu ị na-ebido, tupu ndị ọzọ na-ebido, anyị nwabụ isi mbido, anyị anọrụgo ebe ahụ. Ịghọtago? Onye nke bụ ya gazie. Ekwere gị nkwasị gịnị? Ọ bụrụ na anyị lọghachi azụ, anyị ga-eme gịnị? Anyị ga-akụ nkwa n'ihu akpụkpọ. Anyị ga-eme gịnị? Anyị ga-akọ n'ubi onye anyị bịara na nke ya. M ga-atụ ụkwa ji ara gị eze. M ga-agwa gị nnọọ isiokwu nke nji wee bịa n'ụbọchị taa, maka na ihe ọbụla agba n'aka ọ naghị adị mma iji mee gịnị? Ị na-eji enyo na-ele ya, maka na wasting of time. Ịghọtago? Ya dịrị gị na mma gị onye ọma njem ọnụ. Ngwanụ ka m mee gịnị? Ka m kọrọ gị ya bụ nkwa n'ihu akpụkpọ. Isiokwu nke nji n'aka n'ụbọchị taa bụ gịnị? Ka ị ga-esi wee bụrụ onye ndu n'ebe ọbụla ị nọ. Ka ị ga-esi wee mee gịnị? Bụrụ onye ndu n'ebe ọbụla ị nọ. Asị m kwuo maọbụ asị m kọwaa ihe bụ onye ndu ka ọ dị ugbu a, n'ihi na ụwa anyị nọ n'ime ya, ọkachasị n'ala anyị bụ Naịjirịa. Anyị ahụla ọtụtụ ndị ọchịchị. Anaghị m ekwu okwu maka ndị ọchịchị, maka na ndị ọchịchị n'onwe ha, ịnụkwa ka aha ya si wee dị, ọ bụrụ ọchịchị, ihe niile a na-achị ama ma mmadụ ka a na-achị ma ọ bụ naanị akụnụba ka a na-achị. O nwekwa onye na-akatọ, kama m ga-ele ihe ahụ banyere ọchịchị, m ga-ele ya dịka onye ndu. Gịnị bụ onye ndu? Ka ị ga-esi wee mee ka ị bụrụ onye ndu n'ebe ọbụla ị hụtara onwe gị? Ị ga-eche ka ịbanye n'oche ọchịchị tupu ime gịnị? Tupu ị bụrụ onye ndu? Ka ị ga-abụ onye ndu n'ebe ọbụla ị nọ? Ihe m na-agwa gị n'ụbọchị taa bụ gịnị? Ị nwere ike ịbụ onye ndu ma ị nwere oche ọchịchị o, ma ị nweghị oche ọchịchị. Ebe ọbụla ị nọ, ebe ọbụla ị hụtara onwe gị, ihe ọbụla ị na-eme, ị nwere ike ịbụ gịnị? Onye ndu n'ihe ahụ ị na-eme. Gịnị ka m na-ekwu? Gịnị bụ onye ndu? Onye ndu bụ onye ahụ na-ewere oke na ọrụ tinyere onwe ya iji hụ na emere otu ihe ma ọ bụ abụọ anya hụrụ, iji hụ na emere otu ihe ma ọ bụ abụọ ma ọ bụkwanụ karịa, ga-eme ka ndụ ndị mmadụ n'ụwa anyị nọ n'ime ya wee mee gịnị? Wee bụrụ ihe ka mfe karịa otu ọ dịrị na mbụ. N'ihi gịnị? Ụwa anyị nọ n'ime ya, ọtụtụ ihe isi ike, ọtụtụ ihe nsogbu maọbụ nke ọzọ eribidola mmadụ n'ime ụwa anyị nọ n'ime ya, nke bụ na anyị na-achọ onye ọbụla, ebe ọbụla mmadụ nọ, a na-achọ onye maara ihe ekwe na-akụ. A na-achọ onye ma ka a ga-esi wee belata ntaramahụhụ n'elu ụwa. A na-achọ onye ga-asị ka anyị mee na ihe a otu a, wee mee ya otu ahụ, wee mee gịnị? Wee mee ka ebilata ụbịam na agụụ na nsogbu. Gịnị ka m na-agwa gị? Ọ bụrụ na enwee onye ga-apụta wee gosipụta onwe ya dịka onye ndu, wee mee ihe kwesịrị ka o mee, wee hazie ma akụ ma ụba ma ndị mmadụ, iji wee jikọta ihe niile ọnụ, wee hụ na emere ihe kwesịrị ka eme ka ụwa dị mma, ọ bụ onye ahụ ka a ga-eme gịnị? Ka ha ga-eso. Maka na Igbo kwuru okwu sị na ọ bụ onye chi igu ka ewu na-eme gịnị? Ka ewu na-eso. Ya bụ gịnị? Ụwa ha na-achọ onye a ga-eso ka ụwa mee gịnị? Ka ụwa dị mma. N'ihi ọchịchọ ha na-achọ sị onye ga-eduru anyị gaa, onye ga-eme ka ụwa dị mma, onye ga-eme ka afụfụ na ahụhụ na ụbịam na agụụ bilata n'ala anyị, onye ga-eme ka ihe dị mma n'ụwa. Ọ bụ ya ka ndị ọchịchị ji wee na-eme gịnị? Ji wee na-eri anyị mugu. Maka gịnị? Maka na enwere nsogbu ọkụ, enwere nsogbu ụkọ mmiri, enwere nsogbu ụkọ erimeri. Onye bịazie ojizie maka ya wee kwụrụsị na ọ bụrụ na m banye n'ọchịchị, m ga-eme gịnị? Aga m abụ onye ga-eweta ogbugbo nye ụkọ ọkụ latrik. Ọ bụrụ na m banye n'ọchịchị, aga m ebilata ụbịam na agụụ. Ọ bụrụ na m banye n'ọchịchị, aga m eme nke nwa, aga m eme nke ọzọ.
ọ bụ ya meziri ha ji wee na-eme anyị eri anyị mugu na-eri ebe anyị pọpe ka ụfọdụ mmadụ si wee na-ekwu ya. Mana n'obodo ahụ isi wee pụta, ọ bụrụ na ịkpọli uche gị azụ, enwere ndị na-anọghị n'oche ọchịchị, enwere ndị na-abụghị prezident jeneral, enwere ndị na-abụghị ndị isi ọchịchị ime obodo maọbụ local gọọmenti chairman ka ndị obodo si wee na-asụ ya, ndị nwere ụmụaka 10 na-abụghị ha mụrụ ụmụaka ndị ọzọ ha na-akwụrụ akwụkwọ n'ụlọ, ha na-akwụrụ ụgwọ akwụkwọ n'ụlọ akwụkwọ. Enwere ndị bụ ha gụrụ, ha gụọ akwa, gụọ erimeri, gụọ ọtụtụ ihe wee bunye ụmụ nwaanyị ọnwụ di, ndị ahụ anọghị n'oche ọchịchị. Enwere ndị na-eme otu ihe maọbụ nke ọzọ, enwere ndị nwere obi gbapụoro obodo mmiri, ndị ahụ anọghị n'ọchịchị. Enwere ndị na-eme otu ihe maọbụ nke ọzọ iji wee hụ na obodo dị mma, mana ha abụghị ndị ndọrọ ndọrọ ọchịchị. Ya bụ gịnị? Gị nwa bụ onye ọma na-ekiri m, ị nwere ike sonyere na ndị ahụ na-agwa gị na-abụghị oge ị bara n'oche ọchịchị. Ị nwere ike chee sị kedu ka m ga-esi wee mee. O nwere ike ọ gaghị abụ nnukwu ihe, maka na ụfọdụ oge anyị na-eche oge anyị ga-eme nnukwu ihe, ukwu ihe kajara akaja tupu ahụta anyị dịka ndị ndu. N'ebe ahụ ị nọ, n'ezinụlọ gị ebe ahụ ị nọ, na obodo gị, n'etiti ụmụnna gị, n'etiti ụmụnne gị ahụ, ị nwere ike bụrụ onye ndu. Ị nwere ike bụrụ onye ndu nke ezinụlọ, n'etiti ụmụnne gị, n'etiti ndị agbata obi gị. Ọ bụ ya bụ gịnị? Ọ bụ ya bụ isiokwu nke anyị na-eleba anya n'ụbọchị taa. Gịnị ka m na-agwa gị? Ka anyị bidogodi ya, ka anyị tụlee ya n'oge ezinụlọ. Ịma na ezinụlọ ọbụla, ọkachasị n'ala Igbo, a na-enwe nne, nwee nna, nwee diọkpara, bịa nwezi ụmụnne, nwekwa ada. Ndị a na-agwa gị na ezinụlọ bụ ndị nwere ọrụ pụrụ iche iji wee hụ na ezinụlọ na-aga nke ọma. Ka o si wee dị na mbụ, nna nwe ụlọ na-abụ onye na-ahụ maka ka esi eme gịnị, ka esi achụta ego, na-achụta ka ihe ezinụlọ ga-eri. O nwekwa nke ọ chụtara kwa ụbọchị, o were nye nne wee sị ọmalịcha odozie akụ, ngwalekwa nke a dozie. Ọ bụzi nne ka ọ dịziri maka ọ ga-esi wee hazie ihe. Ndị nne, unu maka unu si na-eme ya. Ọ bụrụgodị na e nwere ọtụtụ ụmụaka, maka na enwere ndị ezinụlọ na-akachi obi mụọ 12, kachi obi mụọ 15, kachi obi mụọ 10. Mana ka ọ dị ugbu a, enwekwa ndị na-eme gịnị, na-asị na ha agaghị ama ọtụtụ ụmụaka. Ha mụọ 4, ọ dị mma. Ha mụọ 3, ọ dị mma. Ha mụọ 5, a na-azụ. Mana ole ọbụla ha dị n'ezinụlọ, ọ bụ nne na nna maka ha ga-esi wee mee gịnị, hazie ya bụ akụ na ụba. Otu nna si wee chụta ya, wee mara ka ọ ga-esi wee tinye ya n'ebe ndị o kwesịrị itinye. Asị na agha eji nke a wee gote nri, asị na agha eji nke a wee kwụọ ụgwọ akwụkwọ, si na agha eji nke a wee kwụọ ụgwọ ọkụ, wee megasịa ụmụ ihe ndị ahụ ekwesịrị ime na ezinụlọ. Ihe niile na-eme gịnị, na-aga n'usoro, na-aga n'anya ya, na-aga kpọmkwem otu o kwesịrị ịga. Gịnị ka m na-agwa gị? Ọ bụrụ na enwezie ka ihe si wee mee, abịa nwee diọkpara, ọkacha enwere ọtụtụ ezinụlọ, nna nwe ụlọ aka eruzighị ya ka o kwesịrị iru, diọkpara esonyere. Mana abịa mee gịnị, abịa lee anya si na after all na ọ bụ oke dịrị na ịchọta ihe ezinụlọ ga-eri, mana o nwere diọkpara maọbụkwa na ụmụ ndị ọzọ tụpụtatụlanụ n'ihe eji mmadụ eme, ha sị na ha agaghị enye aka. Ịhụla nna ya bụ ihe ga-eme gịnị, na ọ ga-arụgide nna nwe ụlọ maọbụkwa na nne nwe ụlọ maọbụ diọkpara. Mana ọ bụrụ na onye gbata onye gbuwa achara onye gbuwa, na-eme gịnị, nke onye sụtara weta etikọta aka, ezinụlọ na-aga n'anya ya. Ọ bụrụ na ibugodi onye ikpeazụ nne na nna mụrụ, maọbụkwa na ọ bụghị bụ ada, maọbụ na ịbụ osote, maọbụ na ịbụ onye na-esote nke na-esote ada, ụmụ ihe ndị ahụ ị gaghị eche ka ị bịa bụrụ ada, maọbụ ka ị bịa bụrụ nne, maọbụkwa ka ị bịa bụrụ nna tupu itinye nke ị nwere itinye ka ezinụlọ na-eme gịnị, ka ezinụlọ na-aga. Gịnị ka m na-agwa gị? Ọ bụrụ na ị na-eme otu ihe maọbụ nke ọzọ iji wee hụ na ezinụlọ na-aga, n'oge ezinụlọ a ga-ahụta gị dịka gịnị, dịka onye ndu pụrụ iche n'ụzọ nke ya.
ndị ọma njem ọnụ anyị ka nọkwa n'oge nke ị chọrọ. Isiokwu nke anyị na-eleba anya n'ụbọchị taa bụ gịnị ka ị ga-esi wee bụrụ onye ndu n'ebe ọbụla ị hụtara onwe gị. Otu ọbụla o si wee dị, aga m eji ọsọ na ije ka m ṅụrụtụ obere mmiri n'ihi na enweela ozi ekele ndị batara nọ. Ọ bụrụ na ṅụrụsịa ya bụ mmiri wee bata ọzọ, anyị aga n'ihu n'ihe omume nke ị chọrọ taa. Ana m asị gị onye nke m, agakwala ebe ọbụla, ana m abịa. Ọnụ ekwuribe ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze mụọ ọzọ, anyị ka tajakwa ebe a, anyị ka pasakwa ebe a, anyị ka gwuikwara ebe a n'isi mbido TV ebe ọ na-afịọ, ebe ọ na-akpọtụ. Enwe m na-ajụ gị keskese, keske na-afịọ, keske na-eme. Nwanne echetala m fabak oge ahụ anyị ka na-agba ihe a na panya. Onye njem ọnụ ahụ bụkwa Maazị Stanley Chizara m ike ije mmadụ PLC ya Nke TV nwa aka na-echepụta nkwa nke mbụ n'Afrịka ịnwa anwa tụọ m onye mmemme nwanne m etinye aka n'akpa. Ihe ọla nsọ achịtara n'akpa m ọla nke gị one time maka na anaghị eji Igbo agwa ya onye ọcha. Azịna m asịkwanụ ndo ya dịrị gị na mma maka ndị ka na-esonyere anyị ugbu a. Oge nke ị chọrọ bụ oge ahụ anyị na-eji na-ezipụ ozi ekele kelere m nwere onye ahụ ị chọrọ ka m kelere gị. Ugbu a bụ oge ị ga-eme gịnị, ị ga-ezibata ya bụ ozi ekele maka na ozi ọbụla eziri anwụrụ ọkụ aha gị ime gịnị, ọha gị iru eluigwe ntị maka na ọ na-abụ a na-asụ ọrụ na-asụta ejula gịnị na-eme ọhụrụ na-aga n'ihu. Aga m eme ngwa ngwa ka m mee gịnị ka m bido zipụwa ozi ekele ndị nke anyị ji n'aka n'ụbọchị taa. Ị nwekwara ike ịga na isi mbido TV na ọwara igwe mkparịta ụka soshal midia anyị wee mee gịnị wee zibata ozi ekele gị ka na-agụpụta ya. Ozi ekele mbụ nji n'aka ugbu a wee bụrụ nke sitere n'aka Nkwachukwu Onyerimba. Nkwachukwu Onyerimba si nnọọ na steeti Enugu na Nsụka kpọmkwem ka o si wee na-edebata ya bụ ozi ekele na-asị na m were egwu Fino Fino ọbụla dị mma maọbụkwa na egwu Flavor ọbụla masịrị m were kelee ụmụafọ Igbo niile ebe na ebe ọbụla ha nọ na-achụ nta ego maọbụ na-eme ihe ọbụla ha ji na-azụ ndụ, na-asị na ya bụ Nkwachukwu na ọ na-eme gịnị, na ọ na-ekpere ha ekpere ọganihu. Nkwachukwu ya dịrị gị na mma otu ahụ isi na-echere ọganihu na-enye ụmụafọ Igbo niile ebe ọbụla ha nọ. Ana m asị na ọganihu ga-akpọkwa gị onwe gị ihu. Enwe m sị amị, ya dịrị gị na mma. Ozi ekele ọzọ njiri aka ugbu a wee bụrụ nke sitere n'aka Victoria Igodo kpọmkwem na Imo steeti n'ihi agwa gọngọngọ ka ndị ụfọdụ si wee sụọ ya ka o si wee na-eme gịnị, ka o si wee na-ezibata ozi ekele ya. Ọ sị m na m werekwa ọmalịcha egwu ọbụla dị m mma were kelere ya ọmalịcha di ya Maazị Patrick Igodo wee na-asị na ọ na-ekpere ya ekpere ọma, ekpere ndụ nakwa ekpere ọganihu, na-asị na ọ ga-adịrị ha na mma. Ewe m sị amị, ya gazie. Ozi ekele ọzọ nji n'aka ugbu a wee bụrụ nke sitere n'aka Favour Uchenna. Favour Uchenna si na mba Lagos wee na-ezibata ozi ekele ya na Egbeda dị nnọọ na mba Lagos ka o si wee zibata ozi ekele a, na-asị na ihe ọma mere n'ezinụlọ ha n'ihi na gịnị, n'ụbọchị Sọnde a na-abịa abịa na ha ga-ekupụ ọmalịcha agadaga nwa ha nwoke Chukwu nyere ha ụlọ ụka, obere Maazị Ernest. A sị na ha ga-ekupụ ya ụlọ ụka n'izuụka anyị nọ n'ime ya. Anyị wee na-agụkwa ụfọma na-asị na ya bụ obere nwa ga-adị ka echi n'ihi na echi anaghị agwụ agwụ. Ọ ga-etolite na amamihe nakwa ịtụ egwu Chukwu. Ọ ga-abara ezinụlọ ahụ uru, ọ ga-abakwara anyị niile bụ ndị Igbo uru, ọ ga-abara ala anyị bụ Naijiria uru. Enwe m sị amị, ya gazie. Ozi ekele ọzọ nji n'aka ugbu a wee bụrụ nke sitere n'aka Philip Allison. Philip Allison si m na m chọrọ ya egwu Melete. Philip, ị dịkwa njikere ka m pịara gị egwu Melete? Ọ bụ naanị egwu Melete ka ị chọrọ. Ngwa ka anyị dobiri ya. Gbamgba nchinjinji njigbamgba nchinjinji njigbomgba nchinjinji njijinja njijinji njinjancha njijinja njijinja njijinjigbu gbamgba njijinji njinja njijinji njinja njijinji. Heburu n'isi adịghị mma, heburu n'ọdụ adịghị mma, a ga-ebo ya ala ka o buru. Heburu n'isi adịghị mma, heburu n'ọdụ adịghị mma, heburu n'etiti okweghị ogbugbu, heburu n'aka okweghị ogbugbu, heburu n'ihi okweghị ogbugbu, a ga-ebo ya ala ka o buru. Heburu n'isi adịghị mma, heburu n'ọdụ adịghị mma, a ga-ebo ya ala ka o buru. Ndike ndike ndị nkụ
igoni ya nụ na ya gaziere ego onye ọma njem ọnụ ka bụ nnọọ ka ọ na-adaba adaba ka ọ na-eme gịnị ka ọ na-eyi ife maka na onye o mere amarala maka na oge ọbụla anyị na ebe a ọ na-abụ oge egwu ọ na-abụ oge amụ ọ na-abụ oge ọchị nke ọbụla m ga-eme ka adịghị mma nwanne aga m na-emere gị ya hoo ha ka ọ na-eyi ife ọ ka bụkwa n'oge nke ị chọrọ oge aha iji na-ezipụ ozi ekele kelere m ya bụ gịnị enwere onye ihe ya na-adịghị mma o nwere onye ị chọrọ ikele o nwere ihe ahụ ga-adịghị mma mbụ mmere gị otu a obi na-atọ gị ụtọ ọchị na-arị ibe ya elu ị na-eme gịnị ị naghị agwa m ya ka m na-emere gị ya kirikiri ya maka na onye nke m ka ị bụ ngwa ka nzipụ ozi ekele ọzọ njinaka ugbu a ozi ekele ọzọ njinaka ugbu a bụ nke sitere n'aka Tina Akudo si m na mme gịnị na nchọta ọmalịcha egwu dị mma egwu Igbo ọbụla dị mma wee kelere ya ọmalịcha nne ya Adaugo wee na-asị na ọ na-eme gịnị na ọ na-ekpere ya ekpere ọganihu ekpere ihe ọbụla bụ ihe ọma ga-emere ya ewe m sị amị otu ọbụla o si wee dị ndị ọma njem ọnụ aga m eji ọsọ na ije ka nchọtagodi ọmalịcha egwu dị mma ka nchọta efere egwu chapụrụ achapụ ka mụ na gị sogodi galigali ọ bụrụ na ịsọsịa galigali ahụ wee lọghachi ọzọ anyị wee gaa n'ihu n'isiokwu nke anyị ji n'aka n'ụbọchị taa a gwara gị na aka m juru eju bara bara imete gị mma n'oge nke ị chọrọ n'isi mbido TV o nweghị ihe na-eme nne ebe a ka anyị pasa ebe a ka anyị gwiri ka anyị gbarịa na egwu anyị na-abịa agakwala ebe ọbụla ndị ọma njem ọnụ ejimaka na ọmalịcha egwu ahụ na ọ dabara adaba maka gịnị maka na onye nke m ka ị bụ ihe ọbụla dị gị mma ihe ọbụla ga-amasị gị ihe ọbụla ga-eme gị obi yori nya ka m ga na-eme aha m ka bụkwa Maazị Stanley Chizaramike ije mmadụ PFC apụkịta ibu nwa aka na-achịpụta nkwa nke mbụ n'Afrịka onye mmemme onye mmekasị onye gbapụta ihe a na-eme nwanne ntinye aka na akpa ihe ọbụla nsọ chetara na akpa m nsị gị ngwalekwu ya jide maka gịnị maka na akpụ nwa na-asị na ọhụrụ gị n'anya oge ọbụla ya akpụ gịnị ya dịrị gị na mma oge nke ị chọrọ bụ nnọọ oge nji na-ezipụ ozi ekele na-apịapụkwa ọmalịcha egwu na-eme gịnị na-enwekwa isiokwu kajara akaja mụ na gị ga-eji wee na-anọrị ọ bụrụ na taa bụ gị mbụ ị na-esojere anyị n'isi mbido TV n'oge nke ị chọrọ ana m asị gị nnọọ n'isi mbido TV ya dịrị gị na mma ya dịrị ezinụlọ gị na mma gọọmenti tinyere aka na ya ị ga na-eme gịnị ị ga na-enweta ihe ọma igbo n'aka nri ị ga-ebute igbo n'aka ekpe ị ga-ebute nke ọbụla itinyere aka Chukwu ga na-akwado ọ na-aga n'anya ewe m sị amị aka m kwam onye nke gị ahụ Maazị Stanley Chizaramike ije mmadụ PFC akpụ nwa apụkịta ibe aka na-achịpụta nkwa nke mbụ n'Afrịka onye mmemme onye mmekasị onye gbapụta ihe a na-eme tupu anyị aga gbarịa obere egwu ahụ anyị gbarịrị o nwere isiokwu nke anyị ji n'aka n'ụbọchị taa nke anyị na-eleba anya na ya gịnị ka anyị na-ekwu anyị na-asị ka ị ga-esi wee bụrụ onye ndu n'ebe ọbụla ị hụtara onwe gị ka ị ga-esi wee bụrụ onye ndu n'ebe ọbụla ị hụtara onwe gị anyị ekwuola sị na gịnị ọ bụghị naanị oge mmadụ nọ n'oche ọchịchị ka ị ga-abụ gịnị ka ị ga-abụ onye ndu ma ị nọ n'oche ọchịchị ma ị nọ gị n'oche ọchịchị ị nwere ike ịbụrụ onye ndu gịnị bụ mmadụ ịbụ onye ndu mmadụ ịbụ onye ndu bụ mgbe mmadụ lere anya wee hụta ihe kwesịrị omume wee nye onwe ya oke na ọrụ ime gịnị ime ihe ahụ ọ bụrụzie na ya bụ ihe kwesịrị ime bụ ihe ndị ọzọ ga-etinye aka na ya wee mee ka ọ dị mma onye ahụ wee mee gịnị wee kpọta mmadụ ole na ole wee kọwara ha si lekwa ihe a chọrọ ka anyị mee ọ ga-adịkwanụ mma ka anyị mee na ya ka anyị nyụkọ ọnụ mamịrị ọnụ ka ọ gbaa ụfụfụ ka anyị nwee ike wee mee gịnị ka anyị nwee ike wee mee ihe ahụ aga m enye gị ọmụmaatụ apụta n'ụlọ ebe ruru unyi ofu onye wee bata wee legharịcha anya n'ụlọ wee sị ụlọ rukwara n'inyi ụlọ ruru inyi o wee mee gịnị o wee pụọ onye ọzọ wee pụta wee sị hei ekwukwara m ya ekwu na ndị kwesịrị ịzụ ụlọ a azakwa ya taa tupu anam ihe ọ na-eme o jee kpọọ ndị ọzọ sị ha bịakwa lee na ụlọ a rukwara unyi ọkwa ịma na ọ Emeka kwesịrị ịzụ ụlọ a taa ọza dị ụlọ ahụ nkwucha ahụ ka a na-ekwu ọkpọkọrọ ndị ahụ niile ọ kpọrọ bịa gosi ụlọ ruru unyi ha abụọ akọrọ pụwa mana onye ọzọ wee pụta wee sị heu ụlọ a rukwara na unyi kedu ka a ga-esi wee mee ka ụlọ a dị ọcha o wee mee gịnị o wee sị a ga-achọtakwa azịza enwere azịza dị ebe a ngwa ka m gaa chọọ ebe m ga-ahụ azịza wee mee gịnị onye ahụ apụọ ga-achọta azịza ọ bụrụ na o lee anya hụ na ọ bụghị ihe sọsọ ya ga-eme gịnị ga-azachanwu o jee kpọta mmadụ ole sị ha unu biko bịa nyere m aka na enwere ebe ruru unyi chọrọ ka anyị fichaa ka anyị zaa ya ka ọ dị ọcha o nwere ike gwa onye nke ọzọ asị ya mba enwekwa m efe nke ahụ agaghị egbochi ya igwe onye ọzọ
tupu a na-ama ihe ọ na-eme omee gịnị ọ chọta mmadụ ole na ole ga-abịa tinye aka ma ọ bụkwa sọsọ ya ọ bụrụ ihe sọsọ ya ga-eme o mee ya. Ị ga-ahụ na o ji aka ya wee zachaa ụlọ ahụ. Onye nke mbụ ahụ pụtara anụ hụ na ụlọ ahụ ruru unyi wee tie sị ha ụlọ a rukwara unyi ga-abụ onye mbụ ga-eme gịnị ga-abata wee mee gịnị wee nọrọ wee chọta ebe ọ ga-edosa ụkwụ ya. Onye nke ọzọ jere kpọọ ndị ọzọ, o nwere ike ọ gaghị akpọ ndị ọzọ sị bịa lekwa na azaala ụlọ ahụ, bịakwa lee na azaala ụlọ a. O nwere ike o mee gịnị ọ batazie bịa nọrọ. Gịnị ka m na-agwa gị? Mmadụ ịbụ onye ndu bụ mmadụ inye onwe ya oke na ọrụ imezi ihe, mmadụ inye onwe ya oke na ọrụ ime ka ụwa a dị mma, ime ka ebe ọbụla ọ hụtara onwe ya bụrụ gịnị bụrụ ebe dị mma. Ka m si wee nye na ọmụmaatụ ahụ enwere ka m si wee kwụsị na enwere ike bụrụ na ọ Emeka bụ onye kwesịrị ịza ụlọ ahụ. Ya bụ gịnị enwere ike bụrụ na Emeka bụ onye nọ n'oche ọchịchị, mana otu ihe ma ọ bụ nke ọzọ mere ọ zaga ụlọ ahụ mana a ga na-akpọ ya aha. Mana onye na-anọghị n'ọchịchị nwere ikike ịza ụlọ ahụ ma ọ bụ ịkpọ ndị ọzọ si ha bịa ntinye aka ka emenụ ka ebe a dị ọcha. Ọ bụrụ na onye ahụ mee ya a ga-ahụta onye ahụ dịka gịnị dịka onye bụ ezi onye ndu. Ịbụ onye ndu n'ebe ọbụla ị hụtara onwe gị o nwere ihe m chọrọ ka itinye uche na ya. Nke mbụ bụ gịnị? Ị ga-abụ onye anya ruru ala, ị ga-amarịrị ihe kwesịrị ka emee oge ọbụla. Ị gaghị abịa chewa na ọ bụ oge emere gị ntuli aka ọchịchị i wee bụrụ onye ọchịchị ka ị ga-eme gịnị ka ị ga-eme ihe dị mma. Ile anya hụ na ụmụ nwaanyị ọnwụ di na-enwere ka a ga-esi wee mere ha ọgọ maọkwa n'ime otu ihe maọbụ nke ọzọ maọbụ mee ihe ọbụla ga-eme ka ndụ mmadụ dịwanye mma. Ị gaa n'ihu wee mee gịnị mee ya. Abịakwala abịa na ọchịwa oge ị mere gịnị oge ị bara n'oche ọchịchị. Ihe ọzọ m chọrọ irutu aka bụ gịnị na onye ndu ga-abụrịrị onye nwere gịnị onye nwere ezi ahụmụzọ. Ya bụ gịnị ihe ahụ ndị ọzọ na-ele anya elu ị ga-abụrịrị onye ga-eme gịnị ga-eleba anya wee hụta ihe dị omimi n'ihe ahụ. Gịnị ka m na-agwa gị? Ọ bụrụ na ịhụta ya, ihe ọzọ ị ga-eme bụ gịnị ị ga-abụ onye ga-ama ka a ga-esi wee mee gịnị nwee mkparịta ụbụbụ wee nwee ka ị ga-esi wee gwa ndị ị ga-achọ ka ha nyere gị aka ka e wee mee ka ihe ahụ ị chọrọ ime ka onwe ike mee gịnị ka onwe ike kwe omume. N'ọmụmaatụ ahụ m nyere banyere ụlọ ruru unyi, ị ga-ahụ na anyị kwuru sị na ọ bụrụ na onye ahụ lee anya ọ bụrụ na ụlọ ahụ naanị ya agaghị efichanwu ya, naanị ya agaghị azanwu ya, ọ ga-ama ka ọ ga-esi wee mee gịnị wee gwa mmadụ ole na ole nwere ike isi ụlọ a kwesịrị ka a zaa ya aza, anyị ga-etinye aka ka anyị nye aka ka ime gịnị ka a zaa ụlọ a. Ya bụ gịnị ime ka ndị mmadụ wee nwee ike wee gịnị nwee nkwenye n'ihe ahụ ịhụtara kwesịrị ka emee ya eme. Ọ bụ ya ga-eme ka ị bụrụ gịnị ka ị bụrụ ezi onye ndu. Ihe ọzọ m chọrọ itinye ọnụ na ya bụ gịnị onye ndu kwesịrị ịbụ onye nwere ogologo ntachi obi. N'ihi gịnị? N'ihi na ị na-ahụ ihe ndị ọzọ na-anaghị ahụ. Ọ bụ ka m si wee kwuo na mbụ na ezi onye ndu na-eme gịnị ga-enwe anya dị omimi ileba anya wee hụta ihe dị omimi n'ọnọdụ ọbụla. N'ihi na ụfọdụ oge ndị mmadụ ga-enwe anya elu, ha agaghị ahụ ihe ị hụrụ, ha agaghị ahụ ihe ị chọrọ ime, ha na-eme gịnị ha nwere ike nke ahụ nwere ike bute nkọcha, nke ahụ nwere ike ibute ndị mmadụ ị na-akatọ gị sị ọ na-eme ka ahụta ya, ọ na-eme ka ọ bụ naanị ya bụ onye maara ihe, a na-eme gịnị a na-akọcha gị. Mana ọ bụrụ na ị nọ hụta onwe gị n'ọnọdụ nkọcha ahụ, gịnị ka ị ga-eme? Ị ga-abụ onye nwere ogologo ntachi obi, nke bụ na n'agbanyeghị ihe ọbụla ha na-akọ ka aka tọọ gị, n'agbanyeghị ihe ọbụla ha ji na-eme ka emegbute gị, ị ga-eme gịnị? Ị ga-enwe ogologo ntachi obi. Ị ga-enwekwa ogologo ntachi obi hụ na ị nwere ndidi wee mee ihe ahụ ị chọrọ ime, nke ọ ga-abụ na imechazie ya anya ọbụla hụrụ ya ga na-asị ị mere nke ọma, ahụtakwanụgo m ihe a oge mbụ, ama m na ọ bụ ihe a ka ị chọrọ ime, ama m na ihe a bụ ihe ị chọrọ ime, ewekwala iwe. Anyị ji wee na-eme gịnị? Anyị ji wee na-akọcha gị n'oge ahụ. Gịnị ka m na-agwa gị? Otu ala Naịjirịa si wee dị ugbu a, ihe anyị chọrọ bụ gịnị? Ezigbo onye ndu. N'ihi na gịnị? Ndị ọchịchị achịala anyị wee chie anyị ọnụ n'ala ebe ọ dị ukwuu.
ihe anyị chọrọ bụ gịnị? Ezigbo onye ndu ga-ahụ ndị mmadụ n'anya, onye ndu ga-eme gịnị? Ga-ama ihe ekwesịrị ime wee nye onwe ya oke na ọrụ dịrị ya ime ihe ahụ maka ọdịmma ndị mmadụ, maka ọdịmma ọhaneze, maka ọdịmma ụmụ afọ ala anyị. Maka na ndị ọchịchị anyị nwere bụ gịnị? Ndị na-eme, ụfọdụ n'ime ha bụ ịfọju akpa ha, ụfọdụ n'ime ha na-aga ka ha nwee ike zụta ihe ụmụ ha na ụmụ ha ndị nke a na-amụbeghị ga-eme gịnị? Ga-eri. Ugbu a ihe anyị chọrọ bụ gịnị? Ihe onye ndu. Gị onwe gị nwere ike ịmalite n'ogo ezinụlọ gị, ị nwere ike ịmalite n'ogo ụlọ ụka gị, ị nwere ike ịmalite n'ebe ahụ ị na-agụ akwụkwọ, n'ebe ahụ ị na-azụ ahịa, wee na-eme ihe ka ọ dị mma. Nke ahụ ga-eme ka gịnị? Ala anyị bụ Naịjirịa dị mma, na ọ bụghị ndị si Abuja ga-abata n'ezinụlọ bịa meziere gị gịnị? Bịa meziere gị ezinụlọ. Ịhụlanụ ka o si wee dị. Ya bụ gịnị? Ịbụ onye ndu n'ebe ọ bụla ị hụtara onwe gị bụ ihe dị mkpa. Ka ahụ wee bụrụ ya. Ọ na-ezikwu n'ibe ndị ọma njem ọnụ, kama ewu anyị ehi anyị ga-agbanahụ anyị, ọ ga-aka mma ka anyị mee gịnị? Ka anyị mabiri ya ọdụ. Ya bụ na nwanza agbaala ọbara ka okike ya ha n'ụbọchị taa. Ana m ekele gị maka isonyere anyị n'ụbọchị taa. Ewe m na-asị gị na mpịachi, mee nnọọ ka ị bụrụ onye ndu, ezi onye ndu n'ebe ọbụla ị hụtara onwe gị. Ewe m na-asị, ọ bụrụ na isonyebere gị anyị n'igwe mkparịta ụka soshal midia, chọọ anyị na Facebook, na Instagram, na YouTube, na @isimbido TV ka ị ga-enweta anyị. Ọbụkwa na ị chọrọ isonyere m onwe m, ị ga-ahụ m na Ike Stanley Chizaram na Facebook, na Instagram ị ga-ahụ m na Stanley Chizaram Ike. Ruo ụbọchị ọzọ mụ na gị ga-anọkọkwa, ewe m na-asị ka ngọzi nke Chukwu na-edịkọ n'otu nke mmụọ nsọ na-enye dịnyere gị na ezinụlọ gị site ụwa ruo ụwa niile ebe. Ewe m sị amị. Onye nke m, imeela maka isonyere anyị. Ndewo.